Dimiz na Uche, tụkwa nkụ n'ala. Ife anyị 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 adị ka ndị na onwe nwaanyị fụrụ ebe anyị na-ala. Ị na-asite nke anyị na-ala. Nna, ọchịchị ibu nke ọchịchị ibu anyị akpọrọ ya gịnị? Mbembe ka mmadụ jizi eme nri n'ụtụtụ, mbembe n'ehihie, mbembe n'abalị. Ọ bụrụ oge mbembe nwa agwụgwue n'ọfịa. Ọkwa ifu ya, nwa nweta Tinubu anyị ya. Nzọtọ ma kpezie ya okwu. Esendị ya esendị. Esendị ya esendị. Ọ jizi agọghị m eyi ndị Tinubu. Ama ndị ga-eme Tinubu kakwa ihe ọ. Okwu ma okwu ma oyi ukwu Tinubu. Dimiz na Uche, tụkwa nkụ n'ala. Na nna. A sị nke nkụ n'ala. Ke nke anyị na-ala gịnị? Ke nke anyị na-ala gịnị? Ihe onwe ifu na bed na-aka ifu Uche na bed. Ke nke ihe nwaanyị a na-ala ala. Ọ bụ mbembe ka ifuru anyị na-alacha, anyị na-ajụ ke nke anyị na-ala. Ala ala ọ ife ikwu na o ju ezigala nna steri ghọtara. Dimiz, ọwa mi na nwe m na-aghọta. Mgbe na mmadụ kwu okwu, ikwugharịa kwuere ihe ọzọ, ị na-aghọta ya eli. Eme mmadụ ukwu, mgbe na iru a na-eju oge isi. Ee? Nna ka nwere mbembe. Ịma na ihe ahụ nne otu nne efe mmadụ na nri abalị ndị ife ife ebe ahụ 100 naira mbọsị m bịara na nke ike ị na-eri nne ọkụ iburu ya zoo inye m ikwe ka m rie nsị inye m ofu ngaji esi m nke Uche edekwa jee na nke Uche welu Side eye. Criminal offensive side eye.